nekwanụ pastọ asị na ọ na-aya ụkwara achịma na sị hapụ ya ka o jee n'ụlọ ọgwụ jenara ọgwụgwọ nsọ ka ọ ghara ịnwụ na kọstọdi ndị uwe ojii. N'ọkwa onye dị ndụ ka a na-akpụpụ ụlọ ikpe, n'ọkwa onye dị ndụ ya azala ọnụ ya n'aka ndị ụlọ ikpe. Nezikwanụ ya bụ pastọ ebe ọ nọ n'ụlọ ụka ya wee na-awụchara egwu. Gwanụ nkịta na ebe a pastọ nọ na ụlọ ọgwụ dị ife ahụ ka ụlọ ụka dị ife anụnwa. Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee. Unu mana nya bụ kesie na obi bekwo na nya bụ ikpe ka dịkwa n'aka ndị ụlọ ikpe na-ekpebekwa nya bụ ikpe. Wee bụ na pastọ unu na-afụ ebe a ka mma akọrọ unu onye ọkaikpe nke izizi ebu ikpe ya wee jee n'aka ya ka unu nụ ego ọ gwara pastọ anya weta ka e wee hapụ ya ka o wee jee n'ụlọ ọgwụ nala ọgwụgwọ nsọ. Unu ya anụzi onye ọkaikpe nke abụọ ndị pastọ ibie chọtara ya onye ọkaikpe ahụ ka unu nụ ego ọ narị ya eji wee hapụ pastọ anụnwa. O wee pụta wee jee na peji ya wee welu foto Apostle Johnson Suleman unu na-afụ ebe a wee tinye wee sị I am above only iji wee gosi na Apostle Johnson Suleman bụ onye kpọtara anya bụ onye ọkaikpe onye nke hapụrụ ya ka o jee gwuo ụkwara nta ya. A na-ekwu ka a na-ekwuo pastọ wee ruo n'ụlọ ụka ebe ọ na-aka ụka wee nọrọ ebe ahụ wee na-asị ndị ụlọ ụka ya This is my time to shine. Taịn nyanwa iji wee shine ọ taịn iji wee shine n'ụmụ ụmụazị ọ taịn iji wee tụrụ ụmụazị ụtụ amụ ka ọ taịn iji wee na-alawusi ndị chọọchị memba ka ọ taịn na-amụghị asị dị ka isi mbe okpu mbe ka ị eji wee na-ekpuwisi ndị chọọchị ka taịnụ nke gị iji wee chaịnụ. Biko na aghọtaghị m taịnụ nke gị iji wee chaịnụ ọ taịnụ na ịdakporo nwatakịrị erubeghị ife eji nwatakịrị eme n'ike ọbara wee na-ehuzisi ya n'ahụ wee ruo kịta anụnwa ọ taịnụ iji wee chaịnụ ka ọ gịnị. Naijiria ọkwa ịfụrụ unu Chineke ya ekpecha unu ncha niile ikpe unu ha wee na-achọ ka nwatakịrị a ghara inweta justice. Thank God na ya bụ onye ọkaikpe hapụrụ ya na ọ bụ nwaanyị ọ ya amụta nwaanyị na ọ bụrụ na ọ mụtaghị ọ na ọ ya amụta na nwanụ ọmụta nwoke ọmụta nwaanyị ife imere nke mmadụ aya eji eme nke ngụ iji wee mwere nke mmadụ aya eji emunyeru nke unu agha unu ha wee kpa nkịta wee kpọpụta ya o wee pụta wee na-eko fụnafụna ka ọ gbagoro na ọ nweghị ife na-eme n'ọfa nwe Naijiria na witi ego na ọ nweghị ife na-eme. Unu agha unu nchaha aya ejikwa ya wee manyere ụmụ unu 100 times before nke ọrụ unu ka esi wee kpenya bụ ikpe. Mgbe ntinyeburu pastọ n'ihu akwụkwọ wee na-asị na ndị ụlọ ikpe hapụrụ ya ka ọ pụta duto na pastọ si na ọ na-aya ụkwara achịma. Afụrụ m onye bịara na kọmentị na-asị m na ya eji ife akaebe iji wee gosi na pastọ dakporo ya bụ nwatakịrị dị 14 years na gịnị na-emezi kịta anụnwa na si kedu onye na-ewu inuzi nọ n'ọhọ pastọ fa nọ n'ilo na ime ife anyị ya eme. Nna akọ nne amakwọ nna ebu nwaanyị ka ebu nwoke mana ama nnọọ nwaanyị mụrụ ịmụta nke ife pastọ mere ụmụ mmadụ aya emie nke ọ bụrụ na ịnụbeghị nwaanyị na-ebu nwaanyị ndị Fulani ndị Hausa ya ejide obugo na-ebu nwaanyị maọbụ nwoke faya adakpo n'ike ife faya atụrụ n'ụtụ amụ otele nsịgụ na ọtụgụ faya alakasịchịa ọ bụrụ na ebu nwaanyị ụmụgụ aya emie ya ndị ọzọ ya atụrụ ụmụgụ ụtụ amụ ka ifu ka o si ada ka ịnụ ụda ya ka ịnọgodu n'ụlọ ọgwụ ka ịnụ ka o si ada ife anyị iji atụnyelụ mmadụ ife anyị iji amanyelụ mmadụ anyị eji amanyelụ 100. O wee bụrụ na-eme ka ndị mmadụ mata na mgbe a hapụrụ pastọ anụnwa o jere n'ụlọ ụka ya izizi na ndị chọọchị memba ya na-aṅụrịkwanụ na-ahapụrụ Daddy G ofa. O wee bụkwa na-eme ka ndị mmadụ mata na mgbe a pastọ nọ na kọstọdi ndị uwe ojii na pastọ na-akarị ụka sef na online na ndị mmadụ amaghị na ndị chọọchị memba ya na fa nọcha na grupu na-akarịrị ụka na ndị uwe ojii nyere ya fonu nye ya aset n'ife niile. Pastọ nọrọ ebe ahụ na-ekperelife ekpere ma na WhatsApp grupu na-agbarụlife egwu anyị na-asịrị na ukwu na-egbu ya mgbu na ọha agbanwụzi egwu. Anyị amadịrị na pastọ na ndị ụlọ ụka ya na-emere ife na WhatsApp grupu na-ekpere ekpere na-agbara egwu. Anyị nọrọ n'ilo na-akọfụtiri akụkọ wee na-akọwa na ụlọ ikpe izizi pastọ jere na ndị ọkaikpe ya eruru ebe a wee na-asị ka a hapụ pastọ ka ọ nọrọ n'ụlọ wee na-abịakwanụ n'ụlọ ikpe na ahụ adịghị ya na ọ na-aya ụkwara nta na-asị hapụkwa ya ka ọ naba ka ọ ghara ịnwụ na kọstọdi ndị uwe ojii. N'ọkwa onye ahụdụ bụkwa onye a na-akpọpụta n'ụlọ ikpe n'ọkwa onye ahụdụ bụ onye ya azala ọnụ ya n'ụlọ ikpe wee sị na onye ọkaikpe nke nọ mbọsị ahụ fa butere ya bụ ikpe wee si oke na nsogbu adịghị na ọ bụ na ọ ya hapụ pastọ dịka ọ na-ayakwa n'ụkwara nta na pastọ ya eweta 500 million naira nya $500 million n'ife pastọ ya eweta ka e wee hapụ ya na ego ndị ụlọ ụka tụtara erughokwa n'ego ahụ. N'ọkwọ ntu a ka fasi wee gbawazi gburugburu wee na-achọ onye ọkaikpe ọzọ a ya etinye nya bụ ikpe n'aka
ka e wee hapụkwanụ pastọ n'ọkwa ya ka anọkwa otu mbọsị wee sị na-akpọzikwa pastọ wee na-ejekwa n'ụlọ ikpe ọzọ nke bụ na ya bụ nwatakịrị ọ dakporo n'ike na ezinụlọ fa amaghọ na pastọ na-eje ụlọ ikpe nọ na fonu ka a kpọziri fa wee na-agwafa na-akpọpụtagokwa pastọ n'ụlọ ikpe na fa gbarụ wee bịawa onye ka fa lụrụ ebe ahụ o wee bụ na onye ọkaikpe nke nọ mbọsị a ka a na-akpọ Josephina Enobiya na ya bụ onye gwarụ pastọ na ya weta 5 million naira ka e wee hapụ ya ka o jee n'ụlọ ọgwụ jenara ọgwụgwọ nsọ na ya bụ pastọ na-ayakwa n'ụkwara tịghọ nya ụkwara nta ka ọ ghara ịnwụ na kọstọdi ndị uwe ojii onye ka ndị mmadụ na-akọwa na onye ọkaikpe ahụ fụrụ ebe a bụ onye ọkaikpe Justin Suleman na onye ọkaikpe anụnwụrụ na-afụ ebe a bụ mgbe ahụ Arima onye nke na-eme ife ejije na Nollywood pụtara wee na-ebo Apostle Justin Suleman ebubo na ọnya nwakọrọ ya ọya n'ahịa ya na ya na ya na-abụ na-agbagbu egwu ọlakịrịpụtụ si o wee dị ime si o wee sị na ọya anụ ya mgbe anụnwa Arima na-etu n'ihe onye oshi amụ ka onye oshi ọtụ na ọ na-atụrụ ya ụtụ amụ na ọnya mere ife n'ahịa ya o wee bụ na ọnwa ya ọnụ na-afụ ebe a bụ onye ọkaikpe Justin Suleman na ọnya nwa bụ onye nke si Arima onye nke na-eme ife ejije na Nollywood na ọya akwụ Apostle Justin Suleman 12 million naira wee yọọ ya mgbaarụ ka o si wee na-akpọta ya fịa n'ihu akwụkwọ na-agwa ndị mmadụ na ya na Justin Suleman na-agba egwu ọlakịrịpụtụ na Justin Suleman na-atụrụ ya ụtụ amụ na ọ tụbara ya ime na ọnya akụrụ ya ntị na ọnya mere ya ọya n'ahịa o ji wee na-enwe onunu ọbara na ọbara ka na-agba ya n'ahụ ahụ ya niile ji wee dị ka kịtịkpa wee dị ka onye agharụ kọrọkọrọ n'ahụ ya bụ nwata nwaanyị ka na-ayakwọ ọ dụhubekwo amakwụkwọ nna ọkwụzikwala Justin Suleman 12 million naira nwa onye pụtara n'ihu akwụkwọ na-ebe na agụụ na-agụ ya na ndị mmadụ nyere ya aka ebee ka o ya eti wee jee weta ego wee kwụọ Apostle Justin Suleman okotorigba ka nna akọrọ unu ife nna akọrọ unu ndị mmadụ wee na-asị na Justin Suleman bụ onye fifiri ife niile a wee kpọta onye ọkaikpe anụnwa ka e wee hapụkwanụ pastọ na pastọ anụnwa bụkwanụ Apostle Justin Suleman bụ onye mere ya ode nya pastọ ya n'ofu ụka kafancha na aka ofu onye Hausa kafancha na-achịrị efi na onye akpatala Emos ji wee pụta akwa na nga wee postuo Justin Suleman sị I am above only my father my daddy G.O. wee na-akọwa na o bulokwa obere ego ka ndị pastọ anụnwa tụnyere n'aka ndị uwe ojii na fe werugo aka azụ wee zụchaa ndị niile nọ n'ụlọ ikpe zụchaa ma ndị ọkaikpe na ego atụnyere n'isi pastọ na ọ bụrụkwa obere ikpe ụfọdụ nọ na kọmentị wee na-asị famili ya bụ obere nwatakịrị adakporo n'ike na fa gbarụkwa kịta jebe n'ụlọ ikpe na fa ji ewepụ ikpe anụnwa n'aka nwata nwaanyị anụnwa hapụrụ pastọ anụnwa na ahapụkwa ikpe a n'aka nwata nwaanyị a na o nwekwa ife aya ekpeta na ya na ifefa ya ada afọ bụ everyday asị na eprospondiri ikpe a December 27 December 2070 December 2050 bifo ịmara ife na-eme ọkwa 3 years 10 years na ife kpetakwa ọnụ ya n'ahịa afụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-akpọrị ya bụ onye ọkaikpe wee sị ya ontu a ka Naijiria ya eti wee dị mma pastọ ọma na ọ dakporo nwatakịrị n'ike o wee hapụ ya na ọ mụtakwara nwa na-aya emekwa ya nwa ya na sị na onye asị na ahụ adịghị ọka hapụ ya ka ọ jee ụlọ ọgwụ ka ọ pụtara n'ụlọ ụka na-agbara egwu na-aṅụzi ndị mmadụ na ọ nweghị ife na-eme na witi ego na fa ya eme ife sọrọfa. This is my time to shine. Power.